Ibota. Okay. Naya koba. Imamba. Naya koba. Onye na-ebino ekwe mebelo. You place very good. Ugwu a na-ekwe m. Ugwu a na-ekwe m. Owe maro m da. Ekele m nọ gekele awọ ndọ ya mrọ. Naya koba. Ekele m so. Nne amakwa na ihe ebu ago. Kere no ọkarịala ihe mkpụrụ kere. Noru ala ekwele. Naya koba. Ekele na ọwọ wakara no nini awọ. Onye ma nyekele. Naya koba. Kwuru ka ọ ga-ekwulite ntị na ara ma. Ịnụzikwa asụ. Ama m asụ. Ịnụzikwasị Okonkwo ka m hapụrụ ya ukwu nwaanyị nọ. Ukwu nwaanyị mma. Nwaanyị majem. Ọsụ. Chokwe. Nwaanyị maka ị na-ekwu ikwu okwu ya. Ọwụ nke m. Nwaanyị mma ukwu nnu. Nwaanyị mma m lejuru anya. Taa nwata. Nhazie. Ka sụnụ. Ọbịa bless all by ages. Emewe ihe. I'm drunk. Ana eme na drunk man. Hegela one. Maazị Okokpa. Ana eme na maka igwe na echere mkpakịrị ka na-echere mkpakịrị ka ibi abịa kwụpụ ya. Onye o mere nụ ị ga-eji sụ ọrụ ahụ wee ile ihe m na-eji eme isiri ike nara m ya. Mụọ wee ekwu ihe papa shagro. Gị na amatụkwa akpa Okokpa. Onye nwụ. Ịbụ onye? Mụọ wụ Okokpa ntụbi. Okokpa ntị ganigo. Akpụghị egede amaghị mkpụrụ. Ka ị na-abịa. Ọ maka ụwa arụla m otu kele. Ụwa arụla ngịrị. Ọ maka ụwa arụla m otu le. Onye mere iji agwa m ihe kele ị gwara m. Hapụ utule nwaanyị ahụ. Hapụtụkwa m otule nwaanyị ahụ. Ọ nke m. Taa nwata mechi ọnụ. Otule nwaanyị mma. Nweta gị na otule nwaanyị mma. Asị. Mgba gị na abụ m ekwi. Nye gị ife ikwetagori. Nwata oke chọ. Asụ mgbada bufere onwe ya amụ. Bufere onwe ya ọka. Igwe nna m otu ụgwọ ọkụ. Ande nwata bulie nna elu. Ngwongwo na ngwongwo. Mgbiriri na mgbagada. Ya mgba ụwa akpa ahụ ga-ajọchi anya. Mana achọrọ m ịgwa gị. Nnukwu ngwa ahụ nwata. Agbada bụ oke ọdụ were jije nna m ụgwọ adịghị na nwaanyị mma. Maka na ọmụ ahụ nna m aha nwaanyị mma wụ mgbada. Burukwa n'obi na nwaanyị na-achọ nwa a na-eyi pantị ala. Ihe m na-ekwu ya asụ mma gwa okere. Iburu ya n'obi. Ihe m na-agwa gị. Ihe m na-agwa gị. Otu nwata nwaanyị na-achọ nwa. Yo yiri pantị na kpuru. Ọzọ onye kpuru iwe pantị. Gee ntị. Mụ ahụ ekwu iwe papa shagro. Ekwu ihe papa shagro na agwaghị ife a. O nweghị ihe ọ sọrọ okenye nụrụ ala nụrụ akpa amụ ya. Achọrọ onye gburu me. Ọkụ iwe ka nkịta ji were akpa amụ nụrụ ala. Ọkụ iwe. Wepụ aka enwe n'ofe. Ka ọ rịụrụ aka mmadụ. Mana Okokpa. Itinye aka. Okokpa. Ntaa ike. Okokpa. Amakwa nkwa ekwughị. Okokpa. Akpa amụ na-ekwe. Okokpa nwere akpa amụ. Maka akpa amụ ya o ji zuo ya ezo ka ndị iro ghara iji keta ya. Onye o ji were akpa amụ ya sụpụ ya n'afọ. Okokpa.
onweghị akpamụ na oke ọkpa na atụgharị agha onye mepe anya sunye ya inside rajọpụ gagharịgharị Igbo ọtọ. Okay.